Igbo anyị abịa Igbo class world ụmụnne ekene m unu daalụ unu taa bụ matchmaker ka unu mere gbakọtabani ifu onye a na-emelu matchmaker taa ị ga-alaiki ya iwere anya gị fụ foto ị ga-alaiki ya yoli nwata nwakata mmụ ijuba chukwu ma o melu pacha ka anyị siri kwado ịma na okwu anyị adị mkpesa nwa bụ ihe nkili ewo ụmụnne nke ka njọ bụ na nwa a bụ yoli eme ngwa ngwa emeghara ọdachi kedu afịa bụ Joy Aṅụlịka kedu onye ebe ọ bụ onye Enugu steeti kedu ebe obi na Benin Edo steeti ọ bụkwa nwa Chineke na nọmbịa ịchọ ọnya gbaa ọnya ozugbo nọmbịa dị n'elu chọọ nwanne gị nwoke na-achọ nwaanyị Chineke ihe a ganarịkwa ndị amarọ shiania onwe ndị amarọ a na-achọ ihe a na-achọgharị ya biko nye n'aka kpọọ nwanne gị nwoke kpọọ nwanne gị nwaanyị si ya na o nwere ihe na-aga ebe a ọ si na ọ chọrọ onye dị responsible ka ọ bụrụ onye nke ka ọ bụrụ di ka fabili na-ebi n'udo na-akpaka ala ọnụ ịnụ ọnya ịma regret ya ịnụ ọnya ihe na-ata aka n'eze maka na gịnị ọ bụ onye udo ọ bụ onye anya lụrụ n'ala ihe niile a na-achọ na nwaanyị ka anụ dị na ya kọpili ya kpọọ ọnya deeli edemede si ya na ifili ya n'Igbo anyị abịa inwetara ekwentị ebe ahụ si ya biko na Chukwu solukwuo na unu ga-anụ di na nwunye ọ bụ onye Enugu ndị Enugu na-erubekwa isi ndị Enugu bụ obedient Chineke ime isikwa n'ihe a gbaanị mbọ n'ọnya ka o solu na ndị iru ga-atọ amụ na ekeresimesi ya ndị niile anyị meelu n'afọ a Chineke anyị ekene unu anyị efelu unu aka n'isi fa maka na a na-akwadobezi kịta Chineke ọkaọlụọma gidi anyị ekene ego ọzọ biko unu ga-ashị ya vidio anyị a unu ga-asị ya na unu fili ya n'Igbo anyị abịa biko na ọkwa ndị ihe dị mkpa ndị chọrọ nketa nke echi anyị achọrọ ndị na-eme ka emechie biko ofu ọnwa ezugolu gị ofu izu ụka na-abụ ezugolu gị ịnụ ya gbaa nkwụ ya mee ihe dị na ya ịnọ na mba ofesi deeli edemede ịnọ n'ala Igbo ịnọ na Abuja ịnọ na Lagos deeli edemede ịnọ na Australia ịnọ na Canada ịnọ na UK deeli edemede maka na ọ bụ nwa Chineke zụrụ nke ọma ọ bụ nwa Chineke zụrụ nke ọma gbanụ mbọ ka unu nụọ ya maka onye Igbo be anyị unu aghọtago Chukwu si ka anụ ghalitaba nụọ nwaanyị na agbụrụ gị Chukwu kwulie o mere nzuzu ịghọtago Chukwu kwukwenye mere nzuzu ya bụ ka anyị kaba arụ na-anapụcha onwe anyị nje afịa ka anyị ghara ije na-anapụ ndị mba ọzọ nje afịa unu na-anụ ya ụmụnne ifu nwa ị ga-alaiki ya ifu ya ịma mgbakwa ya dụrọ ịma ntị echiche nche na-abụ ị ga-alaiki ya Chineke lee afọ nufotie nkelikete unu amara ka anyị si kwado anyị kwadola iru ga na-atọ onye ọbụla amụ ma nwoke ma nwaanyị ọ bụ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ na Matu 19:5 ọ sisi ga nụọ di na nwunye na ị ga-elitekwe ngọzi dị na di na nwunye a na Chukwu ga-agọzi gị o kwuru na Genesis 2:24 gaa nụọ di na nwunye iche na Chukwu dị nzuzu iche na Chukwu amara ihe Chukwu makwa ezigbo ihe wee sisi mebie ya bụ mee ihe Chukwu kwuru si mee nwaada anyị bịa na-asị na ọ chọrọ onye nke na-achọ ọ na-eme ajọ ihe mba ọ na-eme ihe Chukwu si mee ya bụ gbakwa ngwa gbaghara ọdachi anụ bụ ụzọ na-aṅụ mmiri ọma idelie ihe niile o kwesịrị ịma maka gị tụọla ya foto gị ọ ga-atụkwala gị nke ozugbo dechaelie igosi foto gị na agbamọịtọ ya na onwe ya tụkwala gị nke ya ịfụkwazi anya unu jee gbaalụ chọọ neutral ground unu kpa iju onye mụrụ nwa ọ gwa gị onye bụ nna ya ịgbalụ obe nna ya ibute mmanya ịgba nkwụ
ana m ajụ onye nwe nwa achọrọ m ka mụ na ya biri ana m ajụ onye nwe nwa achọrọ m ka mụ na ya biri hey nwa bụ ihe nkili ewo ihe nkili ewo nwa bụ ihe nkili ewo ihe nkili ewo kedu onye ga-abụ lucky person a Chineke ya bụ testimony ga na-agha isi biko ọ dịkwala unu na mma unu echefukwana anyị maka na onye ga-eweta ada anyị nwaanyị a o win loto that is jackpot unu ama regret ya biko nụ kpọọnụ ụmụ unu kpọọnụ ndị ọyị unu kpọọnụ ụmụ nwanne unu nwoke wishie na lọk deelu na edemede kpeelu na ekpele show na love show na ịfụnanya tụsaa na ya nye na anyị star ka emesịa na ụmụnne